ọbịala ikwu anyị ekwu onwe ya onye tigo kala okpuru kata isi onye afụ ekwuru na ụzọ ego ya emepe na nke nso nso ụzọ nnekwu ego ya abịa ụzọ ụlọ ya emepekwa na-alụ na-alụ na anọ mmadụ na-eme eburokwu isi n'elu ụzọ moto ya emepekwa ya na-agba moto niile dị iche iche na-agba moto bụ obi anyị na ndị na-agba eburu isi na-abụ mmalụmanya gazie n'agwala ya ga-eji ama wele dibịa ihe eji ama dibịa nwere awele bụ ọgwọ ọrụ nwoke ọlelu nwoke ọgwọ ọrụ nwaanyị ọlelu nwaanyị ya bụ na amalụgo ọ ya agazi n'ọibe afụ ngọ na ọbọti enyi ise mgbe emegidekwana anyị ma mmadụ emegidekwana anyị agbapụga ebe m anyanwụ na akpala eze elu mmụọ na-echekwa m na-agbakwunye bụ nne nwaanyị obodo ise ya bụ ogbugbu na-agbapụ aja na ikwu nne m na-agbapụ aja na be nna ụgwọ na ebe ọ bụla anyị ji wee kwugo okwu ọnụ wee kwugide unu gbanya lụrụ nwata ka anyị pụta na-asa n'afọ n'afọ ebe ọ bụla anyị ji wee mebe omume ebe ọ bụla anyị ji wee biga aka wee bido unu gbanya lụrụ nwata ka anyị pụta na-asa n'afọ n'afọ ibe dị ọcha ka ọ bụ enwere nchekwa m nzu afọ ndị ayọta ndị ichie ibe ndị agọta ndụ ndị agọta ego oyibo wee na-ayọ unu tata wee na-asị na ọkụ unu dozie ezi anyị niile ọ bụ na afịa ọya ezoba ya zụtara anyị ibe dị mma ọ bịala ikwu anyị ekwu onwe ya onye tigo kala okpuru kata isi onye afụ ekwuru na ụzọ ego ya emepe na nke nso nso ụzọ nnekwu ego ya abịa ụzọ ụlọ ya emepekwa na-alụ na-alụ na anọ mmadụ na-eme eburokwu isi n'elu ụzọ moto ya emepekwa ya na-agba moto niile dị iche iche na-agba moto bụ obi anyị na ndị na-agba eburu isi na-abụ mmalụmanya gazie n'agwala ya ga-eji ama wele dibịa ihe eji ama dibịa nwere awele bụ ọgwọ ọrụ nwoke ọlelu nwoke ọgwọ ọrụ nwaanyị ọlelu nwaanyị ya bụ na amalụgo ọ ya agazi n'ọibe afụ ngọ na ọbọti enyi ise mgbe emegidekwana anyị ma mmadụ emegidekwana anyị agbapụga ebe m anyanwụ na akpala eze elu mmụọ na-echekwa m na-agbakwunye bụ nne nwaanyị obodo ise ya bụ ogbugbu na-agbapụ aja na ikwu nne m na-agbapụ aja na be nna ụgwọ na ebe ọ bụla anyị ji wee kwugo okwu ọnụ wee kwugide unu gbanya lụrụ nwata ka anyị pụta na-asa n'afọ n'afọ ebe ọ bụla anyị ji wee mebe omume ebe ọ bụla anyị ji wee biga aka wee bido unu gbanya lụrụ nwata ka anyị pụta na-asa n'afọ n'afọ ibe dị ọcha ka ọ bụ enwere nchekwa m nzu afọ ndị ayọta ndị ichie ibe ndị agọta ndụ ndị agọta ego oyibo wee na-ayọ unu tata wee na-asị na ọkụ unu dozie ezi anyị niile ọ bụ na afịa ọya ezoba ya zụtara anyị ibe dị mma